Gide faka mara afọ. Emo iPhone ebu. Yes. Emu bole nwa ge bia nga bia gwa m so we ibu iburu which ibu. Awu ibu now. I na. Asenge them you. Ibia here me tosa be butu ya. Gino ye takoshi eze. You think I'm playing here with you? Awu ibu na. Mame ya abo. Branga be gwa m so we ibu. What half on there mama put to bia nga bia gwa m so we ibu na. Ton asoge. We record the reverse bia. Telero sana. Kako di front. Telero sana. How the kwa? Yes, sir. Gini me ihe ga yele, gini me go tele yele moto yi pant. Hey, makwa na. Chipuru m ibu. Wepa aka na asoke. Hem droge wa ajuju. Ogi shake ye. Ko wo to na ememe ga wije. Yes. Ga front. Oh, tak on it. Where reverse bia. Ijo mole. Age momento. 3. Emoro nwoke. Yeah. Ishi na deep futa. Kawo I will misunderstanding, so. Okay, aku wish. No. Yes. Okay, aku wish gi. Aku wish him. Okay. Ya aku wish gi. Let help up tragena from the ham. Ọ chọrọ igbu m, so mụ na ya na-aba anọghịzi. Ya nwa alụọla nwaanyị, so mụ nwa asị m ka m gbatụgodi break. Mara ma ọ ga-abịaghachi. No, I don't need him again. Achọrọ m ya. Okay. Ị mụrụ ya ụmụ eto. Kemgbe ahụ ị nọ na elubeji ọzọ, how many years ka ị pụtara from his hand? 2 years now. 2 years now. Keep that your hand straight. Keep that your hand straight. Cross straight. Keep that your hand straight. Chineke abagok. Keep that your hand straight. Retired, but not tired single mother. Ike ya shake ya. Ike ya shake ya. Ụmụ ole ka esi iji? 3. Ụmụ nwoke ole? 2, 1 girl. Ebe ịsa chọrọ igbu gị, ele ihe mere eji chọrọ igbu gị? The marriage ọ na-awụ ọkụ mgbe ọbụla anyị na-alụ ọgụ bute mma nyawa bute mma azị mụ ebu aka odo. The marriage is mgbe ọbụla ọgụ ihe aha bụrụ ọgụ marriage ọbụla ị nọ nke nwoke a na-etret a woman with ọgụ adị m sure na ihe aha wụ marriage. So maybe it's not working out. Enwele mgbe gị na ya lụwara mbụ gị ghọọ ya aka na amụ ya gị dọpụ ya amụ? Mba. Marriage ndị retired single mother lụrụ onye vigilante ya nwa na art onye police woman vigilante husband. Igbo ya mma n'isi mbụ. Mba, but nyawa bụ ihe kụrụ m aka ọdụ n'isi. Mepepe m ọbara before. Ele ihe mere eji kụọ gị aka odo?
I won't lie you. Akpụ m isi m otu a nshikpu isi nkịta. Sọsọ na mkpụrụ isi. Okay, ọ dị ndụ gị mee ya widowa. Ka ị ga-akpọ low cut without his request. Ọ gara akụfu. Asị them you. Ọ dị ndụ take him permission. Ga-eme nwoke ibe m widowa. Gị mewe bere alịa nga ọ dị ndụ. This man, wow. Ma ahụ ebe a kụfuru gị isi. Onye low cut. N'azụ. Kemgbe ahụ akọchara gị brain gị ọka n'ụta. N'azụ isi. Kemgbe akọchara gị brain gị ọ na-walk kwa. Yes. Gịnị ka ị rụrụ? Yeah, brain na walk. Gịnị ka ị na-arụ? I'm business. Na-eme business. Enyela ya ibe ndị ara m taa here, ibe ndị ara ntakịrị gị ata na again. Mepụta oge here. Ebe ndị kwara ara ata na again, don't try eat here. Okay. Ibe ndị ara ata na again, ibe ndị ata na mega amakpa eshe jide ara aka. Ma mepụta oge here, Chineke agbaghị ọkụ. Agwara gị here sọwa ara ka a na-eji alụ di. Ka m kpuchie ya. Hello, the business imega. I'm mere ngwa nri. Maybe she not watch him. Aba. Otele nọ n'ọdịghị nnọọ na elu ọdị. Na ị ga-anọtalikwa na be di gị ọzọ na nwoke ọzọ agịrị ya ga-enwe issue. 100%. Ije eyi pant. Yes. Iwe onye ebe. I'm onye Abia. Ebe na Abia. Ụkwa West. Ebe na Ụkwa West. Ụkwa West. Ebe na Ụkwa West. Chineke agbaghị ọkụ. Asa. Ebe na Asa. Ogwat. Now, onye chọrọ ịga alụrụ now. Onye ahụ ị chọrọ ka ọ bịa lụrụ gị na. Ọ bụ onye na Amerịka ka ọ bụ onye nọ Nigeria. Ebe ọ bụla o si abịa. Enwe m choice. I'm okay with that. Nne gị na nna gị ọ dị ndụ? Mpa m anwụọna mana mma m dị ndụ. Nna gị anwụọ na ndo na ndo orphanage. Nna m nwere Fatherless daughter. Gịnị gburu nna gị? Ọ kara nka, ọ kara ezigbo nka. Ele ihe na-eme ike gị ji esheke ma ị na-aga ije. Gịnị sheki gị? Ọ gị nwa na-esheki ya ka ihe oji aka emegoro onwe ya? O ji aka emegoro onwe ya, dute ebulu m ibu na. Okay, o ji aka esheki gị. Otele na-enweghị sens. Na-eji aka emegharị ahụ mgbe ọbụla. Otele abalị. Na-amaghị sị ndị mmadụ leghị anya. Nkịta ahụ goji eme gị wa. Okay, ị gafee nga ọbụla nkịta nọ, ị na-agbọ gị wo. Ọ bụrụ mgbe ọbụla. Ele mgbe ọ na-eji eme ọwa yiri traza ka o yiri miniskirt. Eji m eyi miniskirt. Ele mgbe nkịta na-eji agbọ gị. Nkịta nwere ike ịhụ mmadụ gbuo ọnụ ụja na. Ọwụ mmadụ niile ka nkịta na-ahụ gbam ụjọ. Nwa bingo. Ọwụ mmadụ niile ka nkịta na-ahụ gbam ụjọ. Chineke agbaghị ọkụ. Nkịta ahụ goji eme gị wo. Mba.
egbe eluigwe ọgbagbuole mmadụ na family nọ na di ma ọ family shiri Afrịka. Mba. Enwere onye bụrụ gị ọnụ? Mba. Kemgbe 2 years ahụ ị pụtara na di, enwere onye ọzọ tagha gị? Enwe m friend. Enwere onye tagha gị? M jụrụ gị ma ị nwere friend. M jụrụ gị enwere onye tagha gị? Chineke agba gị ọkụ. Mba. Ebere gị ugwu? Ebere gị ugwu? Ee. Otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime. Ebe onwe onye tagha gị, ị na-eme nwaanyị na nwaanyị? No, Chukwu na gị ekwe. Enwere mgbe ị na otu a gị were aka gị awụwa onwe gị n'otele, awụwa onwe gị n'otele, gị ewuo onwe gị ga-enyụọ? Mba. Ị gbaala otele gị na WhatsApp nwoke mbụ? No. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba. Akpịrị ọ dị gị? Ị nwere mmụọ akpịrị ogologo? Enwe m ogologo akpịrị. Kemgbe ahụ ị pụtara na ụmụ nwoke ole tara ala gị? Onwe nwoke tagoro m. Since 2 years ruo na ị chọrọ ịgwa m na nwee nwoke barala n'otele gị? Onwebe. Look at me very well. Now, listen, bịa bịa ya bịa takuchi eze. Na-ekwuru onwe gị eziokwu achịla. Listen to me. Listen to me, hey. Don't joke with me here. Always so na ndị na-aja wo nọrọ na akpọrọ ụmụ ya dị unu kpọba na room in the name of unu nyegere ha aka. Then ha na-akachi unu obi. I'm I'm from a Christian family. So I have to get. Onwe bụ onye tara ala gị? Mba. Okay, ewu Nwachukwu. Yes, I'm a God. Yeah, I'm Nwachukwu. Okay, ewu Nwachukwu. Ike gị na-esheke esheke, ewu Nwachukwu ga-enwe ike na-esheke esheke. Eh? Dem you Chineke agbaghị akụ. Asị gị dem you nwa bingo. Ewu Nwachukwu ịtọ n'azụ gari ike gị na-eme isi ụta. Ewu Nwachukwu otu o sheshe ka eme ebe a n'ụlọ ụka nwunye eriri eri. Ewu Nwachukwu asị gị dem you Chineke agba dem you. Ụmụ nwaanyị niile nwe ụmụ Chukwu ị na-ahụ ha bụcha ike blọk rosary gị bịa nga bụrụ ike ndị ụwa bịa nga bịa gwa m sị ewu Nwachukwu nwa bingo. Dem you. Telege eyicha ihe a na-agbatara ihe anya ịbịa nga bịa gwa m sọ ewu Nwachukwu nwa bingo nwụrụ anwụ. Otele na-atabeghị nwoke kemgbe ọ pụtara na di. Enwele mgbe ara agbarala gị? God forbid. Mba. Elekwere nke wee metụ gị tipụ God forbid. Ele ihe wu God n'ime ihe m jụwa gị ya. Ele ke wee metụ gị tipụ God. Asị gị kwụsị aka n'ọnụ. Ele ke wee metụ gị tipụ God forbid mba. Ara agbanụbeghị na ọ dị na family anyị. Ele kpe m iji asị m na ara agbabeghị. Nwere normal human being ga na-aga iji ike ya na-esheke seke. Ọwụ part of ara nwa bingo nwụrụ anwụ ịbịara nga bịa gwara m God forbid. Ara nọ gị n'azụ otele gị bịa nga bịa gwa m sị na ara agbabeghị before. Tọ na-azụ gị. Gaa front. Well, reverse. Eche m mesara adịghị n'ime.
Eh? Already now. Eh? Get gaa front gị sị mara ada gị gịnị sheki ekwe n'ihe Oh. Enwe no ahụ m ga-eshake no. ha ọwụ Otele ụmụ Chukwu ọwụ. Yes. Ese wo retire single mother. Bịa were fonu gị. Genotype gị. Sir? Genotype gị. Okay. Abum AA. Blood group gị. O positive. Anyị akpọ nọmba gị. 090 49 76 7485.